Ndị ọma na-ege m ntị, ekene m unu. Aha m bụ Stan Eke, ana m na-eme ihe onyonyo, abụ m actor. Emegokwa m otegokwa mgbawara mbọ n'ihe onyonyo a, orugokwa aha 10 kịta. Esi m n'ezinụlọ mmadụ 7. Aha nne na nna m bụ Mr. and Princess Sebastian Nzediegwu. Aga m akwụkwọ na mahadum Nnamdi Azikiwe ebe m gụrụ computer science. Esi m Anambra State, Nnewi South local government. Mgbe m bidoro ihe onyonyo, mama m ka oge esi wee gaa, nwekwana onye mma na industry bụ Nollywood, mana aba m otu a na-akpọ Champions Theatre. Ebe ahụ ka m nọ wee malite njem a ọnụ ụka anyị na-adị agbasa ozi ọma through acting and drama, ihe ejije. M na-emekwana ya ebe mmesizigharị ndị mmadụ na-abịakwute m na-asị, nwanne ị na-emetakwa ihe ahụ ọfụma, edishọn ịma ngawa Nollywood jee metọpụ ya bụ ife emewezie ya nke ọma. Masị ọka ihe nwa dị na acting m esiri ike nke otu ahụ, asị m ya ka m malitekwara wee chọwa ụzọ m esi wee banye bụ Nollywood. Wee nweta onye director nwannu bịa gwa m maka audition. Otu a ka m si ebido jewe audition wee nwetawa role. Mana ihe nọ na-emezi mgbe ahụ bụ na nwetazie ya bụ role maka nọ na-agụ akwụkwọ na Nnamdi Azikiwe University. Nwetazie ya bụ role mgbe a kpọọlụ ma ọ bụ na nọ n'ụlọ akwụkwọ, amụwa achọkwa m ka akwụkwọ m na-agụ tawa ahụ maka na m na-eme ihe onyonyo. Otu a ka m si emekata ya wee luo 2009 mgbe m nọ industrial training IT. Wee nweta my first role na television series a na-akpọ private sector. Ọ bụ obere role nwee buchaghị ibu nke otu ahụ, mana eme ya mee ya nke ọma. Otu ahụ ka ndị mmadụ wee sikwa na nke ahụ wee na-akpọkwa m ọlụ dị iche iche. Agbanyekwa nke ahụ mụnwa na-ejikwa audition nọ na-agbakwa mbọ. Mgbe ahụ nwere ike ijezuo audition ihe dịka 200 ka ị nwere ike ije na ahụ. Ọ bụ so ịbụọ ka ị eme n'ime fancha. Ịbụ ahụ ị emekwa na bụrụ nwere ofu abụrụ nwaka pass, ofu abụrụ otu mkpụrụ okwu gị ikwu n'ime ya. So ọ bịa wee fịawakwa arụ mgbe ahụ, mana enwe m olileanya na-ekwachikwa ya bụ na ọ ya eme ya bụ ife. Na 2010 ka m pụta school wee bidokwa na-ejekwa ọlụ. 2011 eje m wee jee training n'aka Asụsụ. O nwere acting academy mgbe ahụ, Asụsụ Art Foundation. Ebe ahụ ka m jelusi ya wee mee training. Mecha training wee baa eje audition no Tinsel. Ọ bụ na ịma Tinsel, ịma na Tinsel bụ one of the biggest television series enwe na TV na Africa. Wee je audition fa wee pass ya, wee nye m role a na-akpọ Akanu. Role na-atọsisi ọchị maka comedy ka m mee n'ime ejije afọ. Otu a ka m so emesie nke ahụ wee nwetawazie ọlụ ịma. So ebe a ka ndị mmadụ so emalụ. And ije a ọ bụ ije m na-ekenere Chukwu maka ọ bụ onye ọbụla mụ na ya, ọ bụ ndị niile mụ na ha bidoro njem a ka nọ na ya ruo kịta. So ọ bụla ya ndụmọdụ m na-enye onye ọbụla chọrọ ime ihe onyonyo bụ ihe agbado anya ruo isi anyị dị humble na ịbatakwa na ịma na nwe ndị nọba ebe a tupu ịbata. Ịbatakwanụ ịma na ihe a bụ acting, ịma mmenwu ya sọ gị ihe eme ya site na enyemaka ndị ọzọ ya enyekwa gị. Acting ndị Igbo na-akpọ ya acting and reaction. Ma mmenwu ihe onyonyo ma ọ bụ na director enyere m aka, ma ọ bụ na my fellow actors enyere m aka ime ya
ewezụkakwa nke afọ echi bụ ezigbo onye na-eme ihe onyonyo ị ga na oke ma mirror gịnị ya bụ ezigbo ọyị nke bụ na itete n'ụtụtụ nwe exercises ị ga-eme ijekwa na mirror makwa na expressions gị adịkwa point ma asụ akpa action ebe ịgbawa ọsọ so onye ka ị ga-eme wee bụrụ onye ezigbo actor. Ọ bụ na m abụghị onye na-eme ihe onyonyo m kara ị na-alụ na redio enwe m passion for ihe gbasara ibunite mmụọ ndị mmadụ onye aka nke ị na-eme na redio ma ọ bụ na abụghị m actor. Challenges in face go na Nollywood ọ bụghị ihe ndị mmadụ afụbe mgbe m bido si ọ na-afịa alụ inweta ọlụ maka ndị mmadụ ya sị ka ihe emebugo na indọstrị ọbụla a na-ajụ maka working experience ihe imebugo maka nwa director chọrọ ka onye mmadụ ọlụ na-amasịrị ọlụ n'ọlụ wee doo ya anya so o mezi anyị ji audition anyị na-achọ ọlụ anyị eji na-atụ asị na onye maka anyị lụgo ka e wee nye nwe anyị ọlụ na challenges anyị na-efesi kịta nọ n'indọstrị bụ the fact na ọlụ kalizi anyị aka and ego eji eme ya bụ ife ndị producers dey shoot adịghị eli nne nke otu ahụ so abịa a na-achọ ka ishoot movie enwere ike ishoot na 20 days ka a crash ya shoot ya in 5 ịfụkwa na emewe otu ahụ na ndị actors na ndị crew ga na-alụzi overtime ya bụ na alụcha ya bụ ọrụ ewezụga nke ahụ mụa ahụrụ m ọrụ a n'anya nke ukwuu nwekwa n'ihe ga-eme ka nsị na ya wee gbafuo anọ m ebe a aga m na-emekwa ka obi na-adị unu mma na-adị unu ụtọ na-atọ unu kwalina kwa mgbe Nollywood etego malitere anyị anọrọ ebe anyị kwesịrị ịnọ mana anyị na-aga n'ihu Nollywood enyego ọtụtụ mmadụ ọrụ ọtụtụ ndị mmadụ mma ọrụ na-akwalikwa ezinụlọ Nollywood na-eme obi ndị mmadụ a na-atọ ha ụtọ ihe niile mesi na n'ụlọ ọrụ gị ma ọ bụ ka ihe gọọmenti melụ ma ihe dị agha mmesịa Nollywood jabịakwa tinye mee ihe onyonyo obi ya wee dị ụnụ mma wee chịpụrụ nke bụ ọchị o wee bụrụ ya Nollywood anyị dịka nsi ekwu anyị anọbụ ebe anyị kwesịrị ịnọ anyị ka nwee ọtụtụ ife anyị adịghị eme ọfụma mana amakwa m na anyị na-aga n'ihu otu ihe mma achọ ka anyị gbanwee na indọstrị a bụ scripts anyị ji eme ihe onyonyo enwe ọtụtụ ndị na-eme ya ọfụma mana onwekwa ndị na-adịghị emeta ya like ndị mmadụ send ya m script kịta ụmụ ndị na-adịghị adịcha m mma nwee na-ekwu ka ndị mmadụ na-agbado anya fụ na material script ha chi shoot dị mma fụ na o nwere ihe ndị mmadụ ya amụtanwu na script ha chọrọ ime fụ na script a na-enwe n'obodo oyibo na more advanced countries ihe a na-eme n'ihe onyonyo emesịa ya oge ụfọdụ fụ na onye a ga na-emezi na ezinụlọ ndị mmadụ ma ọ bụ na obodo fa nke ahụ abụrụ na ndị ihe onyonyo ndị na-eme ihe onyonyo ya bụ trendsetters anyị ga-agbadonwe anya fụ na anyị ga na-agbanwe ihe na-eme n'obodo anyị si n'ihe onyonyo anyị na-eme ana ya mamenwekwana ya na-abụghị na script anyị na-ede ọfụma na n'iji agbanwe ndụ ndị mmadụ.
mụ na ndị colleagues m onwe ndị mụ na ha bụ ọyị mana ndị mụ na ha bụkwa n'ọyị anyị na-agakwa nke ọma. onwe ndị mụ na ha lụkọgoro ọrụ, ndị mụ na ha alụbeghị, ndị mụ na ha alụbeghị na-achọkwa ka mụ na ha lụọ, mana ndị mụ na ha lụgo bụ anyị na-eme ka obi dịkwa anyị ncha mma maka ihe a na-akpọkwanụ acting. ịma mmenwe na ọ bụ na obi adịrọ gị mma ma ọ bụ na gị na mmadụ adịrọ na mma ama maka ndị ọzọ mana mụ adị emenwe ya. So m na-agbada anya fụ na relationship nwe with colleagues m dị mma nke ukwuu. onwe ndị ihe ha na-eme na-amasị m na Nollywood nke ukwuu. RMD so na fa mụnwa fụkwanụ Genevieve Nnaji anya nke ukwuu. Movie ọ bịakwa mee na na-akpọ Lionheart emego ndị Hollywood ma ebe anụkwa maka anyị ọkwa emekata etinyekwa movie nwa na Netflix go ya efu na onye lugo aka Nollywood a na-emepekwa dịka o si wee kwesị ịdị. O nwere ọtụtụ projekti na-eme kịta. O nwere ihe onyonyo mme na Disemba a na-akpọ Split nwee Zakoji nwekwa Shafibelo anọkwa m n'ime ya. Ụzọ arụke nọkwa ya, ọ dere ọjị Blessing Ọbasi nọ n'ime ya. Ọ family drama ndị emekwa ama ihe na-aga n'ime ezinụlọ anyị maka ka anyị eso ịgbanwe ya. Nke a ga-etinye na sinima n'oge adịghị anya. Nwekwa movie ọzọ mmechapụ kịta a na-akpọ City of Bastards. City of Bastards nwa nọ na ya, Nino Lowo Bonali nọ na ya, Shafibelo nọ na ya. Anyị ri nne Lindo Sifo, Abayomi Albin, Omaomi Dada, Femi Branch nọ n'ime ya. Nke anyị anọkwa na sinima oge adịghị anya na-eme ka ụlọ mmalụ na-efiksie ya bụ date. O nwekwa movie ọzọ ụnụ nọ na ya kịta nke na-eshutu ugbu a afia bụ Fracture. Mụ na Chelsea Eze na Kenneth Okoli bụ ihe melụ nke ahụ. Nke ahụ tụkwara ụtọ nke ukwuu. O yi eme unu na-ebe akwa, mee unu na-achị ọchị, mee unu na n'ụlọ obi polina nwere ka esi eme ya ka ọ gaziere unu. Ihe m na-eme na-amasị ndị mmadụ nke a na-akpọ selling point n'ọnụ oyibo bụ ka m si akpa ndị mmadụ ọchị, mgba gị ọchị ebe a, steji gị ebe a, ịchịkọta ịdapụ n'oche. Ndị mmadụ ọ na-amasị ndị mmadụ ka ha nọrọ ebe nnọ maka na-eme ha obiọma. Ya bụ selling point. Ndụmọdụ mmeghe unu ndị ọyị m bụ ihe ọbụla ị na-eme ịgbado anya na-eme ọfụma. Ya dị na gị ọsịsọ egbe ego dịkwanụ mma mana ọrụ aka imetela ọfụma ga-eme ka ndị mmadụ na-akpọ gị ọrụ na-enye gị na-efekwa gị. Ya bụ na nke ọbụla ifo na ị na-eme mewe ọfụma na ịma mbọsị Chineke ya si na mbọsị gị na ọkwa n'ebe ahụ mgbe abịa chọọ gị ịnọ n'ebe afọ agbaghali na asị na nke a na-egwu taa ịnọ n'ebe ahụ, asị na nke a na-egwu echi ịnọgo ebe ahụ. Nke ahụ isi na onye ka ị na-eme mee ya nnete ya mma mee ya ọfụma. Ọnya bụ ndụmọdụ nwere ụnụ taa. Igbo ndị ọma na-ege m ntị, aha m bụ Stan Nze. Kiliwenụ Isimbido TV ebe ọ na-eme eme.